abụọ kọrụ egeru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma eku abịagba ama ihe eriri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Mọnde bụ abalị 10 nke ọnwa asatọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ mma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Godwin Ọnụọha nwa gara mmanya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwada nwoke ọcha Clara ogene nwada Clara n'ọnụ gị ogene mgbe ọbụla obi na-agba gị chachachacha obi na-agba gị chachachacha I'm not happy. Ofe nsala m na-ehi ọ na-agbakasị m ahụ. Ọ dị ego. Ọ na-agbakasị m ahụ. Ya gbakasịwa gị. Ya gbakasịwa gị. What is all this? Na mmadụ gara aga gotere ego ofe nsala otu akpụ gị sị nna agaghị ga complete ya 3 akpụ. Ọ mmiri iyi ala ahụ ikutere m. Ọ mmiri iyi ala ahụ ikutere m. Gịnị nwe mmiri iyi ala? Uche akpapụla m iwe n'ụtụtụ. Ọnụ ya osimiri uhie. Agara nga kutere gị osimiri uhie. Gịnị ka ị kpọrọ kwa ofe nsala? Onye ọbụla ma ofe nsala ga-ama na ofe nsala na-asala asala n'anya mana ọ bụ ịbazie ya ime ịba dị Uche eji m ngaji otu kwugharịa ya ada otu eme kpụrọrọrọ m mekwara ya eme kpụrọrọ ịtọnụrụ ya very well ọ gbachara m n'ahụ ịtọnụrụ ya very well ozugbo m na-eme eme kpụrụrụ m enweghị ihe na-ejidetu ngaji tie ịma ịchọrọ ya ihe ọ bụghị ofe nsala ahụ m butere gị na-eme korororo m ọ ga-awa afọ gị na-eti korororo m mmiri iyi ala ka ị na-akọ ihe ị na-akọ na agaghị nga complete akpụ ahụ 3 irichala nwaanyị ahụ m wetara ọkwa asị otu ukwu ha nwaanyị ya tụkwasị ya di ya Uche atụkwasịra m odokwa ma aga gotere gị ofe nsala otu akpụ ya afọ nli 2 rats jee ejo ndị mmadụ na-arụ oge Clara ke ihe mmiri gị ekwe butu ọnụ jiri nwayọọ gị na-aba ka a na-ekwuli aka anakala gị ya nye aka na ofe ahụ adịghị mma n'ofe ahụ ọwa osimiri Uche ka ihe ji nọ nga Uche na-emegide gị like this gị kpetakwanụ na ana m emegide gị yes ọkwa ị hụrụ gị obi gị gwara gị na nga ikpe taa na nwoke ihe aba ga-emere m mana nwoke ihe aba agaghị emeri nwe m ekweghịlekwa nga aga m anọ nga akpọ m n'ekwentị chere n'ọnụ ụzọ ama ka m gara onye ọbụla na-enweghị mmadụ ma nwere Chineke ga-ebu ụzọ abụrụ ihere agaghị eme ya ọkwa agbala nga ya na mbụ Jehova nke usu niile ka ndị nwe agha ga-ebu ụzọ abụrụ ị ga-ekpu bọketi n'anya ị ga-ekpu bọketi n'anya ekwekwala ka ndị iro m chịa m asị na mbụ ahịhịa ịma na ndị iro m efopụla m asị na mbụ ahịhịa ịma na ndị iro m efopụla m anya bụrụ egbe anya bụrụ egbe ndị iro m agbagbuola m anya bụrụ egbe ndị iro m agbagbuola m anya bụrụ egbe ọnụ mmadụ abụghị ọnụ Chukwu wewo ọnụ mmadụ abụghị ọnụ Chukwu ọnụ ya akala Chineke ị gaghị ekwe ka ihere mee m nwoke ihe agwa o nwere pepụ a na-aha ya moto na-abịa ikpe mana ebe Clara m tụkwasara obi mmadụ na-aya ya mmadụ na-aya repụ mana ịbụ Chineke ibo gị mmadụ okwu gị niile o bụ eziokwu agbara m ya agba na ị ga-achọ ihe ị ga-ayanye aka kwuo na ị gaghị awụ my witness today agala ewe m na-asị gị na ị ga-ekpu bọket n'ihu ọwụhụ nkata ihere ga-eme gị Uche ihere ga-emegbuola m kwe ekele Igbo ndị ọma na-asala chi biko hapụkwa na ya akwụkwọ otu olu m dị Igbo ndị ọma ahụchala gị ọkwa otu a ka olu gị na-akọ ihe ị na-akọ o nwere ihe ọ fọrọ Igbo ndị ọma na-asala chi na-ete n'olu otu unu mere eji m aka nọ n'ọfụma asị m izu ụka amara ụnụ mma ndewonụ mana biko nyerenụ m Uche mkpịsị Uche meela m ihe ochiene m ọnụ n'ala o meela m ihe nsogbu adịghị okwu mụ na gị ka m tị igodi ya pending ka ọ dị Igbo mụrụ nzemam ọzọ anyị chọrọ iji ohere a mee ka ị mara na ndị ụlọ ụka Sacred Heart of Jesus Catholic Parish akwa akụmụrata
nke dị n'Owerri steeti Imo ha nọ n'ụbọchị ụnyaahụ kpọọ Uchenna Clever na Clara Nwokeọcha si Uche Omasị onye ha si bịawa gị na Clara bịa unu deserve award ka anyị unu award of honor si kedụkwana award of honor unu na-enye ha si ọwụ best male radio presenter east of the Niger na mụnwa nwe nke ahụ best female radio presenter east of the Niger na Clara nwe nke ahụ ihe nke atọ ị gaa na Facebook anyị ga-ịhụ bọbọ nkịtị dịka nwoke ọma ebe hapụcha honorable ga-efit ke constituency ga-apụta look at award a na-efe zara ya bụ ihe na-atọkwa amami na aghọta Uche you fine o look at nwoke bọbọ kama ọwa ego m na-ahụ gị look at it now n'ihi ya ka ọ dịkwa anyị na-ekele n'ụzọ pụrụ iche ya bụ ndị ụlọ ụka Sacred Heart of Jesus Catholic Parish Akwakomorata n'ụzọ pụrụ iche ka m na-ekele mmadụ dịka Bro Eze Bruno Onyedikachi ya nwawu Sion President na-ekele Very Reverend Father Dr. Yunan Asomowa ya nwawu Parish Rector na-ekelekwa Sister Columbus Stella Marix ya nwawo Sion Secretary unu agbalịala maka ya bụ ihe ntụrụugo unu nyere anyị n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde ka anyị kụpụrụ ọnụ mgbere mana I deserve ya na God o I deserve ya na God na God's mercy and grace ọ dị ka I deserve ya ka ọ dị Igbo bụrụ ụzọ mama ọzọ n'ụtụtụ taa na-abịa ịbịagbuwe oge ọbụla anyị ga-abịa nnọọ juke na-ege ajụjụ a enye gị ohere ịbụ onye isi ala Naịjirịa naanị otu ọnwa kedu ụzọ ihe atọ ị chere kacha dị oke mkpa ị ga-eleba anya ihe a niile ọ na-abụ enye gị maikrofon gị na-aba Tinubu mekwara nke a Hope Uzodimma mekwara nke a onye nke a mekwara nke a local gọọmenti gị mekwara nke a chairman gị mekwara nke a enye gị ohere si ngwa o ruo oge n'aka bụrụ onye isi ala Naịjirịa for 1 month kedu ụzọ ihe atọ ị chere dị oke mkpa ị ga-akacha eme gịnị eleba anya nke a bụ ajụjụ anyị na-ajụ n'ụtụtụ a n'ihi ya ị ga-agbalị bulie ekwentị gị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 0707-491-3438 0707-491-3438 ma ọ bụ gị gaa na Facebook anyị ga ebe ahụ gaa kiriwe anyị iruo na Facebook gị chọwa Eco FM 100.7 Eco FM 100.7 ma ọ bụ gị dee naanị Eco FM ECHO jiri capital letter dee Eco FM ECHO kliki ịkpam kiriwe anyị amame na aghọta zibatara anyị ozi like kwa ma share ya ka ọ dịla anyị la akụkọ Vanguard gezie ntị ọ bụghị maka ndị jọọ ka Fubara na Wike ji enwe esomokwu ka onye bụbu onye isi oche nke otu kansụl jikọtara ndị ntorobịa jọọ bụ Udens Iradiri kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mgbe ogbunigwe ndị agha ala anyị nọ n'elu tụọ asụọla ọtụtụ ndị oyi ọha egwu terọrist ịkpakọ na steeti Borno ebubo niile Obasanjo boro Atiku ga-emecha daa gbirigidim ka mgbidi Jericho ka onye enyemaka Atiku bụ Paul Ibe kwuru abịa na ntuliaka elu Bode George enweghị uru ọbụla ọ bara ka Wike kwuru burukwa n'obi na steeti Lagos abụghị steeti Rivers ka otu pati PDP gbara Wike n'ihi okwu ọ gbara Bode George bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na nna Messi ji agba bọọlụ anwụọ na dịka ọ gbachara afọ 68 bụ 68 years ụkpụrụ Tinubu webatara n'okwu gbasatara ọnọdụ akụnụba ala anyị amịtala mkpụrụ dị mma ka gọvanọ steeti Nasarawa bụ Abdullahi Sule kwuru
bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na emefuru m ihe karịrị narị nde naira 3 over 300 million naira na agbamakwụkwọ m, ka Pela kwuru. Ndị Super Falcons ala anyị ga-ezute mba South Africa na amamaka ntozu oke maka iko mba ụwa maka ụmụ nwaanyị akpọrọ Women's World Cup. Ndị uwe ojii agbagbuola onye ọkpa egbe bandit ama ama na steeti Imo, aha ya bụ Acid, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu ọrụ nchekwa okporo ụzọ FRXC apụtala mee ka ọha na eze mara na mmadụ 15 nwụrụ ebe mmadụ 25 nwetara ihe mmerụ ahụ n'ihe mberede okporo ụzọ mere na steeti Niger. Onye isi oche otu pati Akọdọ pati na steeti Lagos apụtala gọrọ ụkwụ na aka ya kwuo na onweghị mgbe otu pati Akọdọ pati kwadoro Tinubu ịzọkwa onye isi ala nke ugbo abụọ, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na inye ndị Naijiria ọkụ latrik ha agaghị ahụ ohere na-amụ nwa yara ayara, ka aka chiburu steeti Ekiti bụ Ayọdele Fayose kwuru. Ụka ọwa ọkụ latrik na-eme ha ji ahụ ụzọ. Ọ dị egwu. Amụ nwa aghara aghara. Ama m na aghọta ebe anyị na-aga. Ya bụ aka chiburu steeti Ekiti Ayọdele Fayose wepụta na nso nso a na-ekwu n'ime ihe mere ọtụtụ ndị Naijiria ji amụ nwa ayara ayara, ọ bụ maka na ha nọ in darkness. Na ọkụ latrik na-adịghị ha alakpu ụra je na-amụ nwa na-abụsị nwa, mana ọkụ latrik dere ha nwa agaghị enwe ohere, ha ga-adị busy with one thing or the other. Ị ga-ahụ ndị na-agba akwa n'abalị ha agbawa, ị ga-ahụ ndị na-ele ihe onyonyo ha elewe, ha ga-adị engaged with something. Ọ dịkwa ka ome ọdịna ihe ahụ, mana n'ihi ọkụ latrik adịghị 7 PM nke ụtụtụ di na nwunye alakpurugo ọkụkọ je na-abụsị nwa. 6:30 PM nke abalị di na nwunye alakpurugo. ndị uche witi mmiri azụ gị anụ lukati okpokporo a na-aga n'ije nye ya aka. Ihe a ka Fayose lechara nọọsụ no na ọkụ latrik a na-adịghị n'obodo anyị abụ Naijiria emeela ka ọtụtụ ndị Naijiria na-amụ nwa kata aka echi. Ome ọdịna ya omedia yes omedia ya ị na-eto oyile na ya akwụ m ebe Fayose ụkwụ because ọ chọọ dị ka ndị mmadụ otu isi rụtụ ya aka nụ ọkụ dịrị ihu ndị na-aga ime blọk, ndị na-aga ime ice blọk, ụmụ ihe ndị ọzọ adị bizi ebe niile na-ekpo. Yes, no time for ihe ịma ebe m bi ọkụ rala 7:30 PM ebe niile ada jiriri ahụ na-eme onye ọbụla hug. Hug. No wonder. Uche sometimes m ji ahụ m chọrọ ịlawa otu ma ihe anyị ghọtala. Give Vivian dry. I'm not saying what is happening? What is going on? Adị egwu. Fayose elechala ihe a sị nwanne. Na ọ ga-awụ the cause. Ka ọ dị mgbe ogbunigwe ndị agha ala anyị nọ n'elu tụọ asụọla ọtụtụ ndị oyi ọha egwu terọrist ịkpakọ na steeti Borno. Nke a bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Ama m na-aghọta asị ya bụ mgbe ogbunigwe gburu ọtụtụ n'ime ha. Ụfọdụ akwụkwọ akụkọ si na ọ bụ 9 ka o gburu, ụfọdụ si na o mere gịnị ọ karịrị, mana nchịkọta okwu wee bụrụ mgbe ogbunigwe ndị agha ala anyị nọ n'elu tụọ asụọla ọtụtụ ndị oyi ọha egwu terọrist ịkpakọ na steeti Borno. Nke a bụ akụkọ ọma. Ka ọ dị onye bụbu onye isi oche otu kansụl jikọtara ndị ntorobịa Ijọ bụ nwa amadi aha ya bụ Udens Iradri apụtala kwuo na ọ bụghị maka ndị Ijọ mere ka Fubara na Wike ji enwe esomokwu, maka na ụfọdụ ndị bịara na-eli nke ya.
Okay. Ama m na-aghọta. Ya ozozi onye ọwụla anya na ọwụ ya na-akpata ya ịghọtala. Okay. Uche o. Nwaanyị ọma. Body George bịara nnọọ Wike bịara bịa gbaa ya ịgba ọnụ. Ya bịa zaghachi Wike ndị otu pati PDP abịa zaghachi Wike. No marakwa na steeti Lagos abụkwa steeti Rivers. Na ọ marakwa ka ọ marakwa bandịrị ya ama m ịghọtara. Ịma ya bụ Wike pụtara na-agba Bode George na-abịa na ntuli aka elu onweghị the value. Ọ kwuru ya hoha na-ezewara awa n'imeta ebe ọ na-enye advice ebe ọ dị ka ọ dị nnọọ ka mmiri awụrụ n'elu akwa gịnị ka a na-akọ ọ dị ka Jamie Carragher na-ebubeghị Premier League na-enye ndị ya advice amabela ghọta ebe a na-aga na onye bụ dị Bode George mgbe ọbụla advice na-adasịsị ya n'ọnụ mana abịa na ntuli aka elu na onweghị value. Otu pati PDP nke a ga-abụ PDP tụrụ aki iwu ọ ga-awụ ya asa ya ozugbo si ya chetakwa ihe ọ na-amịkasị anya Rivers abụghịkwa Lagos. Nna Messi ji agba bọọlụ anwụọna dịka ọ gbachara afọ 18 68 years. Nye ndị na-amaghị Nna Messi arajiela egwu Messi kara obi nọ na Chineke konsolu ụnụ sorry adewa Messi Ankara Messi golo in this Spain kuta kanisi ikwu ya Ankara Messi okwu na-awa ya ana na-eti ya ha ahụ look at you ịma ọ dị down to earth. Is a ya na bọọlụ na-emove pace to pace allegedly so brief. Ka the governor steeti Nasarawa bụ Abdullahi Sule apụtalakwa n'okporo Tinubu webatara n'okwu gbasatara ọnọdụ akụnụba ala anyị na ọ mịtala mkpụrụ dị mma egwe m na-ajụ gị Clara nke ọ bụ eziokwu. Uche ahụ m ya side anyị Okay. Uche o nwaanyị ọma ele bịara nnọọ na-agwa anyị na o mefuru 300 million na wedding o mere chisi wedding o ụfọdụ ndị na-ada wedding gay class o mana that boy spend money that man he spend money o mefuru ego Uche nwekwara ihe a nwunye ya no he spent money ọ dị ego wee bụrụ ya ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Post gezie ntị maka na ebelebe egboro mgbadamgba gbara n'akụkọ akụkọ Daily Post ịhụ akụkọ ị ga-ekweta na ọ na-eme ndị agha ala anyị azọpụtala mmadụ 33 na-eme njem bụ ndị atọrọ na steeti Zamfara bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mgba ogbunigwe ndị agha ala anyị nọ n'elu tụọ ekpochapụla ndị oyi ọha egwu terọrist 9 na steeti Borno. Agbapụla ndị Super Falcons ala anyị na amamaka iko mba Afrịka maka ụmụ nwaanyị bụ Wafcon dịka mba Cameroon jicha otu ọkpụ goolu ji merie ha. Very Dark Man ekpetala na mkpanye ọkụ ndị mmadụ na-akpanyere ya dịka ọ bịara wezuga onwe ya n'esomokwu ezinụlọ P-Square. Onye ndu ndị ọnụọgụ ha kacha n'ụlọ nzukọ omeiwu steeti Benue agbahapụla otu pati APC ma sonyere otu pati PDP. Uche o ọ masịkwara m otu Very Dark Man si wepụ ọnụ ya n'ekwu gbasatara P-Square n'ezinụlọ ya ịma enwere ihe ị ga-abịa gị ọwụwa ihe niile chaka ị ga-abịa meghawa ọnụ tochikwara abịa were ya ndị mmadụ ha vụọ ya ụfụ ịghọala o wezigakwala n'onwe ịma ọ sị ya nwawo Chineke soshal midia na onwe ya onye a ga-eji ama ya aka ya bịa na-etinye ọnụ na-ekwu ka ihe Peter mekwara mgbe emehụ nke a ka nke a mekwara ka nke a na-eme gị angụlụ o ji bata uhie ndị mmadụ ji vụrụ ya n'elu mana igewe ihe niile Peter na-akọ inyowe ya Uche wepụ sentiment nyewe ya ị ga-ebe akwa mana ibecha akwa ị ga-asị mmadụ abụọ jiri nụ nwayọ jee mezie nụ ịma onye iro ka njọ wee hụrụ onye iro ezinụlọ household enemy
ọtụtụ ndị niile na-ege ntị nwechara ndị a n'ezinụlọ ha onwe ya ebe ọ na-adịghị onwe ya ebe ire ezinụlọ na-adịghị kama ọ bụ elecha eme gịnị ayara onye gwara Peter si ya pụta bịa kọwara ọha na eze ọ wee kọwachara ọha na eze asị ewu nwa m ikpe mara Pọl ikpe mara onye ga-agwa gị na ikpe mara Pọl the more ị na-akọ ya ka ọ na-akakwu njọ the best enewo gba nkịtị mee n'udo ị na-achọkwa n'ụmụ udo you move on kwụsị eke explanation na dịka kwanụ Peter Obi ọ ga Peter Obi Peter na-abịakwanụ nnọọ na-ekwu nke ya nwanne ya nwoke wuru the boy ndị mmadụ atụtụrụ ya otu bụọ ya ụbọ ka ihe ga-eji na-emeso nwanne gị like this ya kwunu mezie ọ dị egwu na-akọwa na ọ bụ nwanne ha nwoke a na-akpọ Jude ya ma na onwe ya na-esunye ọkụ osu ayara ka nke a mekwara ụfọdụ ndị si every Jude in your life Holy Ghost ọ dị egwu wee bere ya ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Punch gezie ntị Tinubu arịọla ndị ozi Chineke ka ha na-ekpu okpu megide iyi ọha egwu na ịtọrọ mmadụ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Punch na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gbaanụ n'anwụ mgba ihe ndị unu nwere ka otu serap gbara Tinubu Atiku Obi na ndị ọzọ ụgbọ steeti Taraba ji bụ ijeri naira 85 bụ ijeri naira 85 na ụma ise 85.5 bilion naira ọ bụghị otu tarị naira na ụma abụọ 1.2 trilion naira ka onye kọmishọna na-ahụ maka atụmatụ mkpata na mmefu na steeti Taraba kpụrụ akụgbuola otu nwoke ọ bụ na steeti Legọs n'ihi ekwentị na-efu efu uche nwere nye nke ọwa akụrụ ya kutuo ozu ya dọrọ asọwụkwa ya nwazuru mana mgbe a na-achọpụtala onye zu nwoke a ajụọla oyi akụgbuola ya ọ dị ego ama m na aghọta mere o ji wee dị mkpa gị nwa na onwe gị ma ebe ị ga-anọ na ebe ị na-ekwesị ịnọ amaghị nka gị nwa na-anaghị aṅụ igbo na-anaghị aṅụ anwụrụ na-anaghị aṅụ gbaa n'anya mana ndị niile gbara gị gburugburu ọnwụcha ndị na-aṅụ ihe a ebe ahụ a na-enweta mgbe ọbụla ebe ịchọwa ya na-ehụ ya iche ebe a na-aṅụ ihe ọ wee ebe a ga-ahụ gị akpa gị aka n'ọnụ hapụkwa ahụ mụ na ha na-anọ bọt anaghị m eme ya anaghị otu ụbọchị o nwere ike mgbe ndị uwe ojii ga-abịa nwụrụ ya gị na-ese aṅụ mana ị na-ana ebe a ụzọ onye a ga-anwụrụ aga aka ka egbepe nwụrụ gị maka na ndị ahụ macha ụzọ ha ga-esi agbalaga ịma asị ewu na-anaghị eri ji sowe ewu na-eri ji ya eme gịnị ya eriwe ji mara ndị gị na ha na-eso mara ndị oyi gị na ha na-eso mara onye gị na ya na-eso isigodi na ị naghị akpọ ụdịrị agwa ọ na-akpọ imeta ihe ya nwa meta ihe a ga-arụ gị aka show me your friend ka m gwa gị onye bụ ị gaghị asị m na o nwere ka agwa gị dị mana enyi gị wee onye ohi iwe onye ohi ọtọmatikali ama m na-aghọta ebe anyị na-aga maka na ịma na ọ wee onye gị na ya na-atọkwa gị na ịgakwa gị nọrọ a na-asịkwa gị lee onye agbahapụ ya gekwa nwere onye a chi onye n'akụkụ onye a pụọ gị eju kwele ili ịma o nwere ihe nne na nna anyị ji eme anyị mgbe ahụ anyị nọ na nwata ahụ nwata akụkọ bịara ka ọ na o nwere ka nwata si akpa agba dị aṅaa ma mọda anwa ahụ gị ebe gị na ya na-ayị naanị anya ọ ga-arọ gị ezuole gị mara na ụtọ agbahụrụ na gị na onye ama m na-aghọta ebe anyị na-aga mana ebe ahụ nwata ha na-agba fest n'ụlọ akwụkwọ nwata na-eme nke ọma na-adịara onwe ya nit ọ bịarala ma mọda ga-eji aka bụ nwa m ebiala ịhụna ka o si saa ahụ mgbe jee saa nke gị Jesu zuru gị jee saa ahụ nwa na do ala ịnụ ị na-agbakwado enyi gị asị ya sawa ahụ akwụkwọ ị na-ekponye n'isi na-agbakwado uche gụwa akwụkwọ ohe nsị ka njọ gị mami ana m ya kuwe ha ma rụọ ya anya ama mmele aghọta gbawa ya si ya chiforo ala ya chi eze ya chi eze ya na-ere ure n'ihu oyi ya ewere stiz m otu awụcha ya n'ala maka na nne na nna anyị kwenyesi ike na ewu na-anaghị eri ji sowe ewu na-eri ji ya eme gene ya eriwe ji zi m enyi gị mee egosi gị onye bọ ọ bụ otu laịf a si wee dị isowe onye na-eme ihe n'ụzọ o kwesịrị nwanne ị ga-adị na-emekwa ihe n'ụzọ o mere gịnị o kwesịrị bad mana na corrupt
Goodman o ya o wee bụrụ ya Oh, yeah. ka ọ dị otu serap agbala Tinubu Atiku na Obi si ha gbaa na-aṅụ ngwa ihe ndị ha nwere tupu a na-eme ntuliaka elu afọ 2027. mana uche ma otu a na-esi eme ya Okay. nkwana otu o kwesịrị gị gwa anyị ihe na ihe ndị ị nwere ma ma ị ghọtara tutu gaa otu a na-esi eme ya na mba ndị ọzọ ndị mba mepere emepe ha agba ya na agba ya na-aṅụ mụnwa nwe nke a mụnwa nwe nke a mụnwa nwekwa nke a ya ede anya ndị Naijiria amara o nwekwara ihe a na-akpọ debate anaghịzi eji ike eme debate ugbu a mana o kwesịrị tupu a na-eme ntuliaka elu apụta Tinubu Atiku Obi Sowore Makinde ndị a ga-azọchakwa onye isi ala Naijiria apụta ha akpụnye ha maikrofon n'ọnụ isi chọrọ ịzọkwa onye isi ala Naijiria kedu ihe ị ga-emere ndị Naijiria ya pụshiwazie ha n'ọnụ gịsị fellow Nigerians aga m eme nka aga m eme nka maka uche aga m emekwa nka ihe ndị ahụ ha kwuru ka a ga-eji ejide ha n'ọrụ jekwa mgbe m chere steeti Lagos emere m nka mgbe m chere Anambra ID ndị mmadụ sọwa eziokwu okay aka awụọ mana ugbu a anaghịzi eme debate amabela ghọta ebe anyị na-aga ike gara ka ọ dị Igbo mụrụ nze ma mụọ ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị enwe ike nara kene ọsịsa gị na ya bụ ajụjụ anyị ji wee wechaa n'ụtụtụ abụ nke na-asị enye gị ohere ịbụ onye isi ala Naijiria naanị otu ọnwa kedu ụzọ ihe atọ ichere kacha dị oke mkpa ị ga-eleba anya asị gị ngwa ghọọ prezidenti Naijiria for 1 month kedu ụzọ ihe atọ kacha dị oke mkpa ị ga-eme gịnị ị ga-eleba anya zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị Echo FM 100.7, the fresh news people. Echo
chi anyị eleba ya anya bụ isiokwu ahụ anyị ji wee wụchaa n'ụtụtụ abụ nke na-ajụ gị sị enye gị ohere ịbụ onye isi ala Naịjirịa naanị otu ọnwa kedu ụzọ ihe atọ ị chere kacha dị oke mkpa ị ga-eleba anya nọrọ ebe ahụ agagharịkwala agagharị kasị nnọọ nwere ka esi kpọọ gị sị nwanne bịa kene bịa wọ ga-ewe onye isi ala aha akpụọ kedu ụzọ ihe atọ ị chere kacha dị oke mkpa ị ga-eleba anya nke a bụ ajụjụ anyị na-ajụ gị n'ụtụtụ a n'ihi ya ka ọ dị ya bụrụ na ị mere ọsịsa ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911-20,022 0911-20,022 maọbụkwa 0707-454-1014 0707-454-1014 kpọbata nyekena anyị ọsịsa na ya bụ ajụjụ ị bọọla chie Uchenna ka ị mere adị m mma o Clara Igboalachi ị bọọla chi nwoke ọma awu praise God esi Douglas akpọ oke Uche tupu m eti gị ọnụ ihe m hụrụ na nrọ Chineke ekwekwala ka o mezuo na kedu ihe ị hụrụ na azịgbakwa kedu ihe ị hụrụ na nrọ ana m na nrọ nhụ ka majistreti nji okwu nwoke ihe agwara otu nwoke ọwụ otu nwoke ọwụ anyị na-akpọ odogwu ndie ya na striti Chineke ekwekwala Uche ihe m hụrụ na nrọ Clara wepụ onye mkpọrọ ịrọwala nrọ ụmụnne Josef ji wee bilie megide Josef ekwehụna ụdịrị nrọ ị rọrọ ugbu a ihe mere ụmụnne Josef ji wee bilie megide ya big sign agụmaga mana Chineke adịghị ekwe gaa n'ihu nwoke ọma gaa n'ihu n'otu ọsị onye m ohere iwe onye isi ala otu ọnwa elee ụzọ ihe atọ onye ahụ ga-eme Uche nke mbụ enye m ohere taa iwe onye isi ala nke mbụ Uche a na-elekwasị anya na-enweghị nchekwa kpọọ ndị agha mma nke ha riri na-awụghị ndị ọ ga-awụ ha na ọda politishans a na-arụ ha jideta ndị bandit asagbagharala ha after some while erelizie ha and ihe a na-eme ka iwe na-ewe ụfọdụ ndị agha anyị so enye m ohere a na-etinye anya n'ihe banyere nchekwa nke abụọ agụrụ chige ndị mmadụ ọnụ n'ala a na-eme ekishọ from petrol down to every commodity na price ya reduce ka ndị mmadụ kwetere tumendụ nke atọ aga m eme ekishọ na m mee ka ego anyị ngwụ naira ka o nwekwuo mụọ valu ọwụ mgbe ụlọ na-ada ka mmiri chere iko ụzọ ihe atọ ndị a wụ ihe enye m ohere wụ ihe m ga-eme and ọ ga-enyere pịpụ aka ya gaziere gị n'oche onye adịghị ya nje uche bụ akpa onye ọbụla anya nke ya ya bụ chere obi gị adaala tim n'ụtụtụ a ị bọọla chie Uchenna Clever ọnụ ọha ụtụtụ ọma naira nwekọcha ekelele m ụtụtụ ọma ndewo sapi ka echi ụmụọdụ amakwa okwukwe akpọga n'eziokwu nna m ekwu ekekala ịkpọpụ ego Naijiria anyị maka ọkụ ịhụga nke abụọ wụ ihe hụ na ihe ndị Boko Haram na ndị egbucha mmadụ aga m ịhụ na emechiri ụzọ ha agaghị echedite echu ọzọ kwekwa na mmanụ ụgbọala ọha onye ọbụla enwe ike na-aga njem ekwechi chọọ ọha sikpekwu tapi echi ụmụọdụ amapụ okwukwe akpụ ma ya gaziere nnu ndewo ya gaziere gị nọ
Happiness gịnị ka nwa zibatara ozi na Facebook anyị ọsị ọgụ uche na Clara ụtụtụ ọma ọsị biko kene okwu wesatara ọkụkọ ahụ kedu ka o si aga onye na-emeri mụnwa na-emeri mụnwa na-emeri tata ka anyị ga-aga ụlọ ikpe ga-eleba ya anya. Clara ajụla na ọ gaghị awọ witness m, enyere m ya akpụ nye ya ofe nsala, ihe nyere ya otu akpụ ime o dimandịrị 3 biko chere na-enye ya 1 ya sị na aga m akọmplitirịrị ya 3. biko iwu ọma na-ege ntị uche nyere m okudere mmiri iyi ala ma ihe mmiri iyi ala iri tụkwala ofe nsala bifo okudere mmiri iyi ala bịa weta ofe akpụ amama m na-ewiwe maka akpụ amama m na-ewiwe maka mmiri iyi ala okudere ofe na-etest hụ sometimes o nwere ofe ile ya anya ọ gaghị adị appetizing mana iri ofe ahụ ga hụ the difference. ka m kwere ya ome vum gbazuo m ahụ. Stella Ejike ọ na-ekele anyị abụọ maka ya bụ ihe ntụrụugo e nyere anyị ahụ na nke gị na ụtụtụ a Jesse Bu Justice ọsọ ụtụtụ ọma ọgụ uche aha gị Pastor Justice ọ sị na ọ ga-ewetu ọnụ ego eji ere mmanụ ụgbọala butuokwanụ ọnụ ego eji azụ ngwa nri n'ahịa lebakwana anya n'okwu gbasatara nchekwa ma gba gọọmenti steeti Imo sị ha kpụọ ndị ọrụ trafik ụgwọ bụ ndị na-arịọ arịrịọ n'okporo ụzọ. Uche ọ dị egwu ị hụrụ Wedra Junction uche turutu ama na-akwụkwa ndị ụgwọ ma wa na-akwụ arịrịọ apụọla iche Chineke ahụ ndị terela ha nga aha na-eme aka oche Wedra Junction ọ dị egwu ọzọ dịka ibe ya ịma anyị ekwuwela okwu ndị ọrụ trafik a anyị chọkwara iji ohere mee ka gọọmenti steeti Imo mara na ndị agboro amalitekwala ndị agboro na-akpazi mkpamkpa dị egwu ugbu a na steeti Imo ndị agboro na-akpa mkpamkpa dị egwu ugbu a na steeti Imo ka bụ okwu doro anya elu oducha ga-ehu onye agboro anapụ 500 mmiri mgbe ụfọdụ gị jụọ ndị draiva nyere ya ego onye agboro anapụrụ gị 500 naira ebe ọ nọ onye ọwa ama nna ya kedu right o nwere ịnapụ gị 500 ọ dị naanị ka aka ga na ikputu ntakịrị ya akpụrụ kọva ụgbọala gị ya ma leroba ahụ na kpere gị ike ha mere ya kpere gị ike ọ pụtara na gọọmenti anaghị ahụ ndị a ọ pụtadịrị na gọọmenti steeti Imo anaghị ahụ ndị agboro a na-akpa mkpamkpa mmadụ ga-ebucha pasenja aka ọtụọ ya ntochu draiva ewere pesenteji onye agboro nye ya ikpuru ala si iji ọ isi ya were 200 ọ were 100 naira onye ọzọ bịa were ya akpụrụ fue kọva gị ọ dịlanụ mma ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute anyị ahụ na nke gị n'ụtụtụ a Queen Chikwesi World Bank zibata ozi ọsọ ụtụtụ ọma uche na Clara ndị ọma na-enye gị opportunity oge eleba anya n'oke ego eji ebi ndụ fisi okwu gbasatara ihe oriri n'obodo anyị abụọ Naijiria na agụrụ bụ otu ihe kacha ma ndị mmadụ aka n'ihu na ndị mmadụ kwesịrị iri nri ka ha nwee ike chezie echiche nke ọma na nke abụọ ọ ga-agbado okwu n'ebe iwu nọ buo ya megide ọnọdụ enweghị nchekwa na ntọrọ mmadụ na ọ ga-ebusokwa ọnọdụ enweghị ọrụ ọ ga-ebusokwa ya ahịa ma fisie our poor economy. Thank you so much. ịgbalịala nọ ịbọọla chi ya uche ya Clara ndewo ya na bọlachi ndewo abịa kacha si na-ekwu ha nwoke ọma ahụ onye afọ ịnebe kansụl Owerri ndewo kachi gaa n'ihu ebe m onye isi ala by God's grace the first thing m ga-emewu aga m iweta onye isi ndị INEC iweta onye isi ndị INEC then ọ dị ihe nakpa eji arịtaya abadacha arịtayara ndị military rịkpa ndị IG CIG aga m eretaya ka all the judges most of them ha deje ha hụ white ha kpọ ya black kedu kwanụ ndị ga-ekpe ikpe all of them yes then kọsọ aga m eme gị SA on press ị ga-akpata m ụwa ị ga-anọkwa na-ekwu eziokwu yes because o ji awụ mgbe ụfọdụ eme ga-point you will now be speaking on behalf of the government. Chere kene ọmụnwa ka isi ga-eme SA aga m ga ndeke gị agụghị gị SA on press mele me ga-ada ụmụ ụwa ọkụala megakwa na-ekwu eziokwu ọ dị ka ị chọọ iwe onye isi ala ọzọ ụkwanụ ọzọ wee mara ndị Igbo anyị ebealaheri aha ma ahụkwana onye Igbo ndị Igbo aga m eme keshọn at
ọ fevọrọ ndị Igbo in all ma ụzọ ma ihe na ha ọwụla ga fevọ ndị Igbo. Then fevọcha mgbo, as I'm stepping down, I will hand over to an Igbo person. Let him continue. Ndewo. Yes, but the most important thing is that the INEC chairman aga m remove ya there. Ndewo. Ya gasịrị gị kachasị m ekwuwa ya bụ chere obi gị adakwala ụda n'ụtụtụ a. Ị bọọla chi. Abọọla m chi Ọgụche. Ụtụtụ ọma. Barakara, good morning. ụtụtụ ọma nwoke ọma. Enu na na-ekwu akpara afa ka anya na-ekwu afọ ndị kedu mụ n'ọha. Okay. Ọgụche ịgbazitere m eziokwu ọ na-eme m onye isi ala. Ịgbazi eziokwu ndị awọ m otu nọmba 1 agaghị ewere kọrensị Naịjirịa nke 500. Highest currency Naịjirịa wụzi 500. And ihe ọzọ ga-emekwa ahụ ọkụ ka ụgbanyụ na Naịjirịa. Okay. Anyị ọzọ ga-eme ahụhụ a na-eso dat na ndị gbasara insecurity n'ụlọ final. Gbaga eziokwu ahụ otu o si wee dị ọkwa ka m ga-esi wee lụọ dị ọnụ sọpọtụ ọnụ. Ndewo. Ịpụtabenụ. Asa sọpọtụ ya. Gaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị. N'ozi nke a si n'aka Nwakaire Chimezie Chibueze MC Chibueze Nwakaire ọ sị ya si ohuba ọha ji zibata ozi ya n'ụtụtụ a ọ sị ụtụtụ ọma Uche na Clara ọ sị enye ya onyeisiala otu ọnwa na ọ ga-etinye fuel subsidy na ọ ga-eweghachita fuel subsidy na ọ ga-arụ okporo ụzọ gọọmenti etiti inwe ya adị ya wara ịgba ị na-aghọta ma nyekwa ohere ọrụ maka ndị ntorobịa ala anyị nke awụ chere obi nke ya ọ makakwa n'aka si n'aka Williams Jennifer ọsụtụtụ ọma brọda Uche na Aunty Clara Uche ọ sịla ha aha ya wụ Goodness isi ụmụapụ ọ sị onye onye isi ala na ọ ga-eweda ego ole a na-ere mmanụ ụgbọala n'ala anyị ma mekwa ka osikapa ka ọ lọtuo mbụrụ aka rute nwa ogbenye na nke a si n'aka Prince Ndụka ọ sị ụtụtụ ọma Uche na Clara na anyị congratulations na ihe ntụrụ ugo enyere anyị na ikudos nye anyị nwandewo ọ sị enye ya onye isi ala na ihe mbụ ọ ga-eme na ọ ga-abịa lee nnọọ ihe gbasara enweghị nchekwa bụ ụzọ mesigote na ya adị mma ịghọtala nchekwa adị ịghọtala na ọ ga-abịa kretikwa na ohere ọrụ ị na-aghọta iji hụ na ndị mmadụ hụrụ ụzọ ha ga-esi rie nri rapịọm ịghọtala biekwa na ndụ dịka o kwesịrị ka anyị were otu ọkpụkpọ oku ị bọọla chi ye bọọla chi Uche na Clara ụtụtụ ọma nọ ana m ege ihe unu na-ekwu aha m Maazị Martin Anochiri echi m obodo ọma m wụ dibịa oche isi ọgwa ndị itoolu lokal gọọmenti so ya m na-ekwe enye m onye isi ala otu ọnwa a na-eme ka mmanụ anyị lọtuo ka ego anyị nwee ike agbago dịka ego ndị mba ọzọ ji gbago and ụzọ niile nọ n'obodo anyị a na-eme ka ọ dị mma ịbịa n'ime obodo dị iche iche ị ga-eme nnukwu ihe ị na-ekwukwa ahịa ihe niile ikwu ị ga-emechali ha na-emechali aga m eme ndị mmadụ ha na-eweta ndị ọrụ ga na-eme ya and nke ọzọ aga m eme ka nchekwa dịrị ihe niile ahụhụ ebe niile na-ebe dokwara ka ndị uwe ojii na ndị amị mee ka nchekwa dịrị a ga-ahọ ha ahọ mee ha ezigbo nchekwa ha mee ka ihe niile ahụ na-enye nsogbu na Naịjirịa adị mma wepụkwa n'onye isi INEC ahụ ihe adị mma ya gaziere gị nwoke ọma onye isi INEC adị oke mkpa koodu Igbo merụ nzebam ọzọ aha na-ekwe aha na-akabọkala wee nwee ike dị mma otu onye kpọrọ m sị talk is cheap amame na aghọta ime isecha maapụ ime ya ezekut abụrụ nsogbu ọbụla dị ndị na-achị anya achị enwekwala mgbe ha pụtara gba anyị I will water you, I will fire you ha baa akpanụ na-akwa anyị mmiri na-akwa anyị ọkụ na aghọta koodu Igbo mụrụ nzemam ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya bụkwanụ ndị ha na nwaada Clara nwoke ọcha ga-anọrị n'ihi ya ka ọ dị nọrọ ebe ahụ eme na ngagharị ma bụrụkwa n'obi yo na ịhụrụ ụwa anyị nọ n'ime ya ọ bụ turn
python emekwala ngagharị